izonarị ya Chineke nna ịpụ izonarị ya Chineke mo mgbe ha na-ekpuchi mmehie ha chee na ọ dịghị onye hụrụ ha ịpụ izonarị ya Chineke Imo ala kụpụrụ ọdụ Imo eshim ejikwana ebe m shikara je ebe m shi eshiri m na mission anchi nleyiti masa anọ m na leyi ụnụ m onye isi asụ m na ndụ leyiti ya bụ ndụ na-ekpe ikpe na chọọchị Imo chee ntị m akara gị ihe mere eme ịmakwasị fada anọ fada anyị nụ fada Donatus fada a na-ewepụrụ ewepụ ha na ọwụ fada ewepụla fada enweghị fada mekwara na enwe onye mara anyị na-asọ le ma fada omere enu ọ gbaala ya ji ụpụ fada asụ fada Donatus ya ji gwu ya ka kpam gwu ya egwupụ ya ka anyị ghara ịm na ya anyị gara na leyiti taa ya gbaa asụ fada Donatus ọka ịma nwunye Livinus asụ ofe ine nwaanyị na-eji asụ ya shicha ya ezoro bụkpụrụ fada lekwe ịma katikis anyị nọ ọ gbaala taa asụ nwunye katikis asụsụrụ na nwunye katikist ya kpụrụ ụbọchị ụkụtụ asị m agaghị m na chọọchị keke ọ galaghara m nwunye katikist ụkụtụ ehi ọ nọ na chọọchị asụ fada akpọ biri olu akala ụkụtụ ya na chọọchị ọwụ akwụ aka ahịa Imo asụ fada biri mkpọ asụ ịmala Caroline Karo adọla fada oke ahụ ekwụgata asụ Karo nwunye ji anyị asụ adọla fada anyị atụ m ekwusị fada nụ nkata otu ya egbu pere mpọ enweghị ha nọ anụ okuku anụ shashasha ya tụrụ fada apụọla ọ gbara agba taa ọwenụgaghị m ọnwụ gị onye kaga ya akwụrụ akwụ Imo ugboro ole ka m kpọrọ ugboro atọ ihe niile kwuru ngụ gbakwa asụ arị ka ị hụrụ n'anya asụ ọwụ nne shieri bugere fada si ya rie ọwụ ihe ọjọọ ka m jụkwa aka ịbụla nkịtị nne wụ onye nne shieri bugere nwa ya because fada akpọrọ ya wụ fada to all ọwụghọkwa fada to any father because he becomes a father to all of us that he is fathering. Onye nne shieri bugere father na parish. Owe ihe ọjọọ. Isawula nsọ. Nwanyị asasụ. Isawula nsọ. Ọwụnụ na-aga ndị ọjọọ na-egwu ọjọọ fada. Maka unu ga-eburu ihe ọjọọ n'obi. Nwanyị shiri ni wute obi ọma ya bugere father na parish. Enwerikwa ihe ọjọọ m hụrụ n'ọdị. Also na enwere ihe ọzọ wụ ihe mere nke anyị hụrụ anya the show of that one dị ha na Chineke mana nke a wee saa asụ o shiri ni bugere fada full stop enwere ihe ọzọ asụ so ya ọ wụrụ ụlọ njọ mana gụ nwa nwoke ị na-ebuwe ji gị ọnụ na people my family right onwere ihe na-ekwenye m nke ahụ ma na ọwa ezigbo te njọ karị njọ kama na onye ọzọ shiri ni bugere fada because o temps ahụ gba very soon gba niile nọ n'ụlọ na ga-agwụ ị ga-eme ya ememe karịa and I want to hear just na nne shiri bugere fada na parish mana unu ga-ahapụ ga ashiri hapụ ga n'ukuru hapụ ndị nne hapụ ga na oke nyocha nwunye pa katikis mere ka nwunye gụ na onwe gị awa asụsụrụ ịhụ dị n'anya gị na-ekwu amamibe ga-adịkwuru onye na-ahụ dị n'anya ma na-ekwu ekwunuminyo ọwa asụsụrụ anyị gara leyiti ya gbaa na leyiti ha sọ ihe mere na ọwa asụ oke di gị na-ebuwe na anabi m right m asụla ya oke gị ulent ka onye ọzọ wụ lentin leyiti wepụ aka enwe n'ofe wepụ aka abụdụkwa m ụdị dị na-abịa sọpọt adịkwa m agwa ọtụtụ ihe ọjọọ nke hụrụ m ihe m kwụkwa bụ ikwere na nzukọ Kraịst gị nụsi ike ihe ọbụla mepụtara nga ahụ you stand for it ọ bụ ihe pụta gị wụrụ ọnụ gbakpakpakpa ndị ọjọọ na-ekwu n'ụlọ nsọ every day bi n'ụlọ nsọ ihe ọbụla mere n'ụlọ nsọ can't you protect your own can't you enwere denomination ị ga-aba ga na-enwe ha one or two error
Kironya did the perfect. You know the man. Oh, she knows you be a father. Oh, yeah, why is she? Only nation in Butre father and a parish. So we have us. I know that you happen in bed. I saw him and I'm not a wonder. Oh, did you see any? I want to got some saw, I want to got some sour sauce. I got hassle. One needs also question. Oh, I saw Woony. I saw Woony. Everyone in let it be. Oh, yes, and I'm up at the restaurant. Growing wine on yours. She did. And I can win as only. I don't think she could. I said, can kill him when I'm oh, okay, and a Paris. Give me a little. I call them. Yam right. I don't see what she buy him. Yamako, maybe I don't have from house. Oh, Johnny was. You get bad, but just rise again. I could tell them. Just rise again. Just a piece of rice. Your rise again. Hey, Magim. Mageka to Quemma. At least you may hear what doctor. I wouldn't believe the Kinam have been mocro. If you need some mocro, Rob, or what was I nearly going to launch again now? Dear Lord, mocro, there. Hey! What again up on my gate, again up on my mata badonya mbo ya just okisi Kelly ya masum Kelly just okisi rice hala e ga agbakwa aka me deko ko ogbakala aka me deko ko ogba mata badonya mbo watch how ka just obilicha ya bili kwa nam jikili de bi ko tuturu mu e shinem ko tuturu mu perfume kuma ma basatu na okay perfume ke ma pa para okay le kwa nka I got like here hey listen me no kwa sugar daddy I'll be very nice on our last 72 hours. I wouldn't ball last go work last one ham ke we sugar daddy ko him ga torere ta hey mbari ake him awu potu ndi umu nwaye ya line ya up isum na mo here ke na ba no wonder ball am no video go umu nwaye ndo cha nda agara la aga na enwe ha ihe ji eme ha na akpogore kra na ha mam si toka sugar ana arago onye bra nuku gba lekwe ndị omajadu ụmụ nwaanyị isi kpe ndị ụwa na-atụ ọ bịarị nga mgbasasị ezinụlọ ara ihe ị ga-agba ezinụlọ ga-agbasa ikoreke nna m sugara nna m ka nye mụmụ bita ka nye garara wa nna m tụgharị ọbịa ebe o suga ka ewu CID police. Oh, Samsung. Mbamu ke kuru ka TV ai kwa Samsung. Mba na nke. Chineke ka ihe. Chineke. Isi na igba ake. Na trowa nna m towa. Tro sugar gawa o. Chief ke iri funny. Mba ku gba ime na attract sugar mommy. Ya sugar daddy versus sugar mommy. Ya uzi oto m egwu. Family agbasa. Thank you. I'm trade to I like.